Okay, I'm going to go to see an Abiram. Oh, no, bye. Hey. Joseph, eche m akụrụ aka n'ụzọ ka ọ na ịda anụzi ibe. Mba, ọ bụ ikuku. Ama m ikuku dị ya, ihe ikuku na-eme ikuku mere. Ikuku? Ikuku. Ihe a dịkwa nke aka ga-akụ. Mmiri chi izo. Ikuku mere. Okay. Mmadụ iri kanụ ịfụsọ mmadụ na nke obe ga mara ma ya na-anata eziokwu. Joseph mama ngwa si ilo mama na-eficha n'ụlọ si ilo mama na-efichazi ụlọ m na-eficha gaba emesi ficha papa na onwe ebe m gwara gị ịmara ihe m gwara gị ozugbo ịmara ihe m gwara gị ihe eme ime ọya si ilo eziokwu ka m na-agwa gị mana bụ na ego na-emede naanị ịkwa akwụ na ọ na ndị ha aka n'ọzọ ndị dị ha bịa ngwụ kedu nke ị chọrọ ka ọ bụla ya ka nkwụ ndị dị ha ihe ịmachakwa ka o si m n'ọnụ pụọ ka ị na-ajụ m ihe ịmachakwa biko nwa ka anyị ba n'ime biko ka anyị ba ime isi ọ na-emebi ka ịnwa ya nwa ịgbara onye nna m bụ ịgbara onye m na m bụ bụra ya anị anụ nwa ya nwa enweta onwe gị ọ dị mmadụ ihe ọfụsa ga-arụ m ịnwa ya nwa ubigara m mama ihe ị na-esi ịnwa nwa wepụ ebe aka n'arụ etie nke mmanụ ọ dị egwu pụtara m n'ụzọ ka m gafee biko anụ nwaanyị frizie nne mgbakwa ma agwa nna m agwa nsi ọnwụ anụ ọmụ nwa ọgaranya nwa bigi nwa na ana n'iyi
Ife nyezi ike ka ya na-asụ ka akwụ. Ife nye amụ anya abalị ka a na-asụ ka nji. Bebe tu ị na nni.